United Progressive Club India bụ international. Progress anyị ga-aga n'iru. United Progress. United Progress. United Progress. United Progressive ndị ọma Vadik ugochalacha dị echuo n'ụwa. United Progressive ndị ọma. United Progressive Club India. United Progressive ndị ọma. Ifefa na-emerika. United Progressive ndị ọma. Va na-enyela onwe fa aka n'ụwa. United Progressive ndị ọma. Ofu obi ụka va ji aga. Ịfụnanya na udo na ọganihu. Ịma na afa abaghị eketa ọwọlụ ngịga n'India. United Progressive ndị ọma. Oyo amala United Progressive ndị ọma. Kilikisama. United Progressive dị ka anyanwụ maka anyanwụ Chukwu kene n'ụwa. Ọ na-awala ọra niile, ọ na-awala onye mma. Anyanwụ Chukwu kene awala onye njọ. United Progressive ndị ọma unu dị ka anyanwụ ụtụtụ adaechi echinu, mana ọ bụ m Igbo be anyị Indian Cavanazi jebilinu fa wee jikọ aka ọnụ wee kpee eketa ọwọlụ ngịga. Ọ bụ gịnị ka kpọrọ fa n'ụwa? Let's go. United Progressive Club ndị ọma. Oyo amala obone ndị nọ n'ọgbọ. United Progressive ndị ọma. Egwu ka ọ bụ United dị ofele na ị Progressive ndị ọma. ọ dị izi ọbụla egwu ụmụaka nọ. United Progressive ndị ọma. Ọ bụ mụ bụ onye ọma Tochukwu Nnamani, nnụnụ Chukwu bi n'ọzara, onye ndị mmụọ ozi na-agwa okwu. United Progressive Club India na Fabri International ifefa na-emerika n'ụwa. Anyị bi na India. Ofobi
ka anyị ji aga anyị bi na India ụfọdụ ka anyị ji aga ka ndị ekenezie ndị anyị ji bilinu na mmadụ ebikanụ chairman of progressive bịakene n'izu keme Mr. Ikechukwu Franklin aka Ike Fine Boy, Chief Executive Chairman of United Progressive Club, Mumbai, India. Onya Bakuna Takasi, one of Mbise. Akuna Takasi. Odogu n'izu keme. Oya bali. Ike Fine Boy. Vice President Abataziano, UPC Club India. Onyoma IE Don. AKA Ifedi Chukunaka. Nanyabu Vice President UPC Club India. Ifedi Chukunaka. California Ezomogo. Ndị onye lụrụ aka erika nne n'ụwa. Ndị obogote na India na-erika eya. Onye ọma IE dọnụ. Aka ekpuchi ọnwa na Mumbai, India. Onye ọcha bịara ụwa n'oji nwoke malụ mma ka nwanyị. Afụdimkpa anụ isi ego IE dọnụ. N'ezie na ezigbo dozi akwa nwanyị ọmanụ. Ọmaobi die lọlọ nwanyị manarịsịa Obiọma IE Don. Ọ dị ofu na mba anyanwụ ụtụtụ international lọlọ eze nwanyị ka ibe ya Oliakụ 1 na Mumbai, India. Good morning Indian, good afternoon Nigeria. Ndị ọma si ama obodo Ọkpankụ in Enugu State wepụtazianụ. Oya baluno onye ọma Tochukwu ekene. Aka na-ede akwụkwọ abata nke ide ka ọnụ ga-ekwunu anọmụ aja aka aja onye 10 million. Ọ dị na Nweliakụ 1, the able secretary of UPC Club. Ọ dị na Nweliakụ nwa furu ezinụlọ ya n'anya. Odogwu si Enugu State wepụtazianụ. Good morning Indian, good afternoon Igbo land. Anyị ekenezianụ Financial Secretary Obigo Nigeria Limited, Chukwunonso Henry Onwudiwe Adịya. Ezi nwa si Ọkụzụ in Oyi Local Government Area, Anambra State, aka Obigo Financial Secretary. Ọrụ Igbo youngest landlord. Oya balinu. Aka na-edebe akụ n'ọbata
treasurer n'Osobili ụlọakụ Okorie Emmanuel Bright ụlọakụ 1 na Mumbai, India ụlọakụ na India aka gọọmenti ụlọakụ ọba ego Oyi bụ treasurer United Progressive Club India nwafọ Amụgwọ Ọkpankụ Enugu steeti ka isi pụtazi anụ ya na odozi akwa nwanyị ọma Nwanneka Agnes nwanyị ọma Ofokakụ na Mumbai bịa kene Odogwu n'Osobili Mandela Daniel Odogwu anyị ekenezianụ Mandela Daniel Ofokakụ na Mumbai nke izizi Ọkpankụ Oyi bụ PRO United Progressive Club Ofoko Girls House and Bar na Ọkpankụ ya na odozi akwa nwanyị ọma Quincy Onyinye Mandela Oya Baluno United Progressive Club ndị ọma ọ bụ otu pụrụ iche ịfụnanya na udo na ọganiru gabaji agazi anyị mmekọta anyị ayọlia na egwunu ọyọ amala amala kiligisam kiligisam ekene elu mụ Charlie Millions Charles Njoku odogwu Charles Njoku Charlie Millions nyana lọlịa nwanyị ọma Rebecca Njoku ndị ọma na unu si ama ndị eze Ọkpankụ Enugu steeti wepụtara Oya Baluno Chibụzọ Frank Odogwu nwata kwọcha aka osolo ọgaranya lie nni onye ọma Chibụzọ Frank aka nwata kwọcha aka nke izizi onye ọma Imo steeti ji aga mba Oya abalị ihe ezigbo mmadụ nwata kwọcha aka United ijele na mmọnwụ ọzada gbana mmanụ ọsịbụke na ezigbo oli agwụ ya Isha Singa nwanyị onye ọcha Akwụgo nwanyị Indian Idato South Imo steeti bụ Nsibezianụ Abba Fada Obichili ụzọ na-eme ọgọ bịa fụmanya Emidon Akachukwu aka Abba Fada Obichili ụzọ na-eme ọgụ 1 na Ọkpankụ Odogwu n'Enugu steeti ịnọkwu ya Chief Okisili Odogwu Chuks Njoku
nna anyị elugo nwa n'odogwu n'izulukeme Chief Kingsley Chuks Njọgụ nna anyị elugo 1 na Ubuluado one of the pioneers of United, former treasurer and Onowu ezigbo nwunye nwanyị ọma beauty by nature Mrs. Patience Aije Njọkụ nwa ọma nọ ya balonu mmadụ keji aga afọ ajala odogwu n'isobili afọ ajala odogwu si Abombise local government Imo State wepụtaziara ọya abalị yo afọ ajala onye ọma tochukwu ekene onunu ifunu na-emerikanu neno Onowu ka ọ na-abịa Onowu United Chief Ezoti Don Tike Odogwu Onowu United Progressive Club International India Chief Eze Oti aka Don Tike Eze kwesịrị eze 1 na Mumbai, India Onowu United Progressive Club International India Odogwu si Amogo Ọbankwa Enugu State n'ezigbo odozi akwa nwanyị ọma Lọlọ Vivian Ogechi Eze anyanwụ ụtụtụ nwanyị ọma ọya baluno asị na anyị kọma milion ọkwa ọfụfụ nọ maka na anyị ili n'igwe ọdị mmanụ eze sọsi anyị bụkwa n'ọsanụ okwu aka na-agwa ụmụnne m onye jebele ije ya lụkwa ụlọ maka na onye lụọ ụlọ ọfụ ife otu na-emenụ mmadụ agbanala obodo ọsọ n'ọdịrị mmanụ n'obodo onye bụ obodo ya alụsị anụ na mma anyị ebulu nata n'obi o mana obi anyị bụ obodo anyị dị n'iche n'iche maka na nwa dị mma ọ dịlị nne na nne ya dịkwasịala obodo ya nụ ọ bụ mụ bụ onye ọma Tochukwu Nnamani nnụnụ Chukwu bi n'ọzara onye ndị mozi na-agwa okwu
mana ọ bụ ndị United Progressive Club Indian na ọ bụ fasi nwere egwu anyị bụ ụwa obi anwụle ọ bụ otu pụrụ iche otu a na-enwomi enwomi egwu m ka m ji jebe Indian egwu m ka m ji luo Mumbai kudu ụmụ Igbo na-eme ọfụma bajikọtala aka ọnụ baba na-eketa ọwọlụ ngịga United Progressive ndị ọma unu bụ ugochalacha dị echuechuo United anyị mekọta anya yọlia na-egwu nkwa amala ọ na-eche gịkwa asị m onye wezi n'iwe onye wiwa karịa njọ ụsụ ụwa bụ na ndụ anwụ ilike ji ebi ọnwụ ibe njikwa onye bụ ife onye liko bụ na onwere ife libife onye malechi United apụtazịa obi onwuli kavaji obi ofu obi kavaji aga ifunanya na udo na ọganiru ife awe na galufa mana enyelu onwefe akanụ mana enyelu ụmụ ogbenye aka United ndị ọma Indian kava na jebilinu Vabu ụmụ Igbo banyị aka Chukwu dịva n'arụnụ baba monyo mato Chukwu si mụ wele egwu m nyebu ụwa nwule n'ọba nwulika anwulika United Progressive Club India unu bụ ụzọ maka na n'iru n'iru bụ nna ga ndachi azụ adịrọkwa na ya ọya baluno United Progressive India asị m wele egwu okenelu fa ndị ezi oyifa niile United Progressive India nke onye tinyezelụnụ ndị United Progressive na-ekele onye ma ndị anyị na-akpọrọ abụ ewe n'igwenu na mmadụ eriganụ ọyọ amala United Progressive India nke onye tinyezelụnụ United Progressive India
United Progressive